Ke ndị big man nọ ebe a, bịanụ mepee gate unu. Ee, mepere ụzọ ahụ nsọ. Gịnị na-eme? Mepere ụzọ a. Mummy, gee ka ị mere. Ọ na-abịa. Ka o ji gị ya mepee ụzọ a. Ha mepee ụzọ a. Nwanne, elekebe gị ndera. Ị na-enweta onwe gị. Kee ka unu mere? Make dem hear am. Ma, good evening. Yeah, back down. Yeah, so. Na so. Make dem hear am. Make dem hear am. Onye? Lebisa. Lebisa. Nwunye ele ekebe gị. Na o tekwele. Ọ bụ obere ihe. N'udo dị nwanne. Na so. Na so they dey do am. Na so they dey do am. Ee. Ọ ka awọ m ọrụ n'ikuku. Ọ ka awọ m ọrụ n'ikuku. Yes, ọ ka ọ na-adị na so. Live in Umuduru Amandugba, ịghọtago. Egwu dị bụ Umuduru Amandugba. Ụmụ Utobo pụtawazi ọbahụ just cherenu. Egwu ka na-eme mbido just cherenu, ịghọtago. Ya na-eme n'elu make I dey hear am. Awayi. Yes o. So, na so. Make dey hear am. Ade ụmụaka just afọ ụmụaka A-line. A-line. Okay. Ụmụ Utobo, anọ m na A-line n'ụmụaka. Ewe afọ ụmụaka. Ịghọtago? Come collect ọbago. Ahụ abịa m ịzụ bread na ụmụaka. IPC B44. Ee, ababeghị ihe ga-agwa unu. Don't worry, mbọsị m ma cross na side a. M ma abịa abịa na ụmụaka, abịa m kpọrọ unu egwu ụdọ. Abịa buoro unu egwu ụdọ na afọ ụmụaka. Ọ wụda afọ ụmụaka dị ihe ewu. Ọ wụda afọ ụmụaka. Ọcha ndị ọkada ọ ebe a nụ, ndị otu ha, ndị ọgba ama ha ebe a ka a nọ. Ndị oshi. Ọ ndị oshi. Ụmụ oshi. Eche m na-eche. Don't worry, obere oge. Ọ ata ebe. Ehe, my people, you see this video that just played now. This the video for which one also one Utobo Ofeke from Umuaka living in the UK, or is using a UK number, made this comment that is showing right now on the screen. Where in that video did I threaten innocent people? Hmm? Where in that video did I threaten innocent Okada men? Please, if you are an Okada rider in Umuaka, so long you know your hands are clean, you have nothing to fear. There is no reason to be afraid, and there is absolutely nothing anyone is going to do to you. But if you are one of the people working as informants for B44, iPencil, and the rest of the criminals, I want to assure you that you go, your own don't finish. You are just living on borrowed time. You know, say me, I no just dey tell persons, all these ones, Umu Tobo, wey dey shout your days are number, people wey no get days, wey dey shout your days are number. No, my own no be like that. If I get that information, if your report get, ka m were Igbo na-ekwu ya, report gị nwee ka o si rute na my table, ị ga-efu. If you are ever fingered and we investigated it and see that you are one of the Okada riders that are informing all these criminals the movement of law enforcement or the people they go carry go buy or go collect money for their hand, your own go finish. Are you hearing me? Nke gị ga-efu. Ịgagharịcha efuru ihe unu na-ezuzugharị, ọ nkịta gbara unu agba. Anyways, onye nke na-ede ede na-edekwe, ị na-anụ ihe m na-ekwu, na-ede nọọ mbọsị m ga-enwe time gị idecha lọta Naijiria. Idiot.